Gịnị bụ sperm n'asụsụ Igbo? Wait. Sperm. Na. Are you serious? Sano ma ajụjụ lapụ ndị nọ n'ilo. Gịnị bụ sperm n'asụsụ Igbo? I don't know. Sụọ n'Igbo na. Amaram. Gịnị bụ pen? Iji ede ife pen n'asụsụ Igbo. Pen. Pen. Ederede na. Ide smart Igbo. Ederede nye m ego m. Bịa ka nkụzi elu gị enweghị ọcha bịa. Okay, it's true. Sperm n'asụsụ Igbo ịkpọrọ ya adime, ịkpọ ya uhe. Okay, adime. Ife Igbo ba ji kpọọ ya adime, Igbo na-aba afa ka ife si arụ ọrụ. Ọnọdụ ka nkịta. Ife iji akpọrọ nkịta bụ na a na-ekpe ya je nta. Akpọbazi ya nke nta. Ọnya bụ nkịta ahụ. Adime bụ na ihe eji atụ nwaanyị ime, adị ime, ịghọtago, ma ịkpọ ya uhe. Nke bụ njụ gị bụ pen n'asụsụ Igbo bụ mkpịsị odee. Eche na mkpịsị odee bụ chalk. N'aba. Nne bịa. Nwanne subakwa Igbo ọnụ. Subakwa Igbo. Diọkpa subakwa Igbo nwanne. Subakwa Igbo.